ndị nwere ndị na-ege m ntị mgbe m chọrọ ikwu ugbu a ama m niile na-ege ntị n'ihe m na-ekwu. A na-ekwu maka anụ efi ndị Awụsa, a na-ekwu maka ruga. Ụfọdụ asị gị na ha na-atazi anụ efi ọzọ, mana naanị Facebook a na-akwụsị ịta anụ efi. Ọ Facebook ọ bụ Twitter ma ọ bụ Instagram, ebe a ka ndị gbara na-atazi anụ efi, asị boycott anụ efi. Mana iruo ị na-ata suya, iri ya aṅụ biya, suya ọ bụrụ ọzọ anụ efi. Ihe bụ na ihe na-ekwu ihe a niile bụ na ihe mere ndị ya si ezuzu ihe a na-ezuzu bụ na anyị na-ata anụ efi karịa ihe ọbụla. Ebe ọ bụ na ị na-ata anụ efi na-eme ihe niile, gịnị bụzi na ha ama na-ezuzu ezuzu mana ịma n'otu ụbọchị ma ịta ya anụ? Gịnị mere egwu? Gịnị mere efi Igbo? Gịnị mere ọkụkọ? Gịnị mere anụ ndị ọzọ dịgasị iche iche? Ma ọ bụ na ịtaghị nke ndị Awụsa, obi adịghị gị mma. Ọ bịa ma ha ji ezu ihe ha na-ezuzu. Asị m gị ata na anụ ehi o, ọ bụ ihe m kwuru. Ọ bụghị mgbe m na-esi gị atala anụ ehi, taba ọkwa anụ taba. Kama ịmapụta n'ihu ọgụ, abụrụ onye ihu abụọ na-asị ndị mmadụ atasị na anụ ehi atana, mana iruo n'ụlọ ị na-ata. Ka a bụzi nzuzu o. Ama m na akpịrị ogologo ama nkwa otu ndị ka ha mee ihe ha kwuru. Akpịrị ogologo ama nkwa otu ndị adịba we. Dịka m si kwuo, biko ọ bụ ihe naghị eme a sị na ndị ọzọ mewe. Ị naghị ata anụ ehi, na-ata anụ ehi naanị na Facebook, mana irute isi ma mekpere tiri m roundabout, tere m ike ehi, tere m ọdụ anụ, tere m akwara anụ. Ọ bụ ihe aki na-ekwu, ọ gbasakwa m. Ihe m na-ekwu bụ nke onye chiri ya zere, taba ma ị chọrọ ịta, asị m ata na. Kama ịmapụta n'ihu ọgụ asịla ndị mmadụ boycott, ma gị ma na onwe gị ị na-eme ga-ekọt.